how they join our broadcast. Metomaka na share button. VD Cable, thank you very much. Thank you very much. Thank you very much. Yeah. Thank you very much. Yeah. So birthday mass. So phone no. Only one person said, Ezugo. Ezugo, take this. Go and or because Nameti her account number. Yeah. Because Nameti her account number. Nyakune Joe says Ezugo because you can't ask no any kuwelu. Yabi. Nyakune Joe says Ezugo because you ain't 1 million no any kuwelu. But Nameti her account number. I can decide they can have it account number. All thanks to Okwego, Great Okwego. Great Okwego, modern kids with my account number me send okay, yeah. All thanks to Great Okwego, sending more something similar to go. Wolunka we not together. The other go sending me vessel one the Wolunka we not together. Those only know the Velumundu, or draw come Odrogoma. The other go, yeah, Great Talk we go send the same for cake. The other go, or same for cake. I wasn't even expecting it. Or butter, wow, for cake. The other, Onone Mundu. Thank you for your wishes. Onone Mundu. Odrogoma, shake you one, yeah. Odrogoma. So, Taiko no be. Onya ibialo e other go because na asim no no gbachiri m nkete my chairman e other go nnukwute ogam onye nwe m oganna alolo the CEO Nwagota Afia Motors Limited, the CEO Nwagota Afia Real Estate Properties Ezugo boom o we to e ko bunigwe boom okumure ebe niile. So all thanks to Nwagota Afia Motors, my boss. I appreciate Chineke Gozie. May God replenish your pocket. Great Okwego, God bless you. May God replenish your pocket. I appreciate. So, Kai Konu Bionya Bialo. Mathias has been Great Okwego. Thank you very much, my brother. I've gone immediately here. Mathias has been teaching us about reality. In his teaching about reality, he gives deaf ears to misfortune. That was Alumunai. I cannot count. Mathias emenalo na Igbo. Mathias emenalo na Igbo. I hope that this reality nyana na anu because nyana reality. The recent one keta unoku no na-eme okuru ho okpunde nze na ozo. Okpundo me na buzo kwasị na onwu ya kpukwasị isi ana agba gala. O nwere ike wala. O nwere ike ọwụrụ na nke abago na high degree. Because na that guy you take Hokia na Igbo, that guy got Wala na Igbo. I hope we go. The latest one who not select. No dinelano, Toka has seen a budget block or Toka Senisi. Oh, Luzio Mundens and also Burunisi can deg and them Bobioka. Owe Dukisiana Buega Lagala. Owe Dukisiana Buega Lagala. No volume. Volunteer now. You ought to go. Uwe to Kisiana Boyala. Una have to show Nobla Allah. Kamataya Sena check up for the second time. Una have to show Nobla Allah. Kamataya Sena check up for the second time. And for ndo to ena bia say so na na moyamu onwere nke sere na owuru na onwo. Inwe bangore like owo na Mathias nwo my ado happy no onwuru. Look at the question mmadu na ajum. Somebody jere ba na ele akpati ozu ruo ebe a je na amụ shi na aka ya amụ ebe a na ele akpati ozu. Is it even a place onye enwere ife na akpụ je ebe a suppose ịda aga? Ana m ajụgo ajụjụ ebe a na ele akpati ozu ebe
onye enweghị ife bujeri ebe ahụ supposed ide eje, but for the sake of mockery, ọ na-eme ndị mmadụ ọ bụrụ onwe jebe dia jos ka o wee je mmụọ ụmụ Chukwu amụ. ịghọtago sọsọ ka o wee je mmụọ ụmụ Chukwu amụ. Is it nemesis that has caught up with Mathias? ịghọtago because na asị na onye nwụchi ya ọgụ, onye nwụchi ya mgba ọgbawuo onwe ya n'ọsọ. Ọgandụbisi Ikechukwu otekwana. Happy to see you, and remember it is your prophecy when you talked about what evangelism. Yes, of course. Ekwuru na ọ bụrụ na evangelism Ebuka Obi lụcha psychiatric hospital ọ na-alụ na Anambra State na Mathias na ndị otu onye so na the first victims anyị ebuje ebe ahụ. Remember na na-ekwu okwu na-atụpụ side okwu unu eche na ma mara ife na-ekwu. Remember when I was talking about Alụsị Okija, I talked about exactly ife Soludo na-eme ndị nwa dibịa na ndị eze nwaanyị na Anambra State today. Ekwuru m wee sị, this is empire, I greet you. Ekwuru m wee sị that there must come a time when a government will rise. Okwu agwụ niile na okwu arụsị niile, ma ndị ha ya alụ school, ma ndị ha ya alụ hospital n'ebe ọdụ, o tere aka nji wee kwuye ọbịa into reality. Remember that I said again, na ọ bụrụ na alụcha psychiatric hospital a Zion na-alụ na Anambra State, na Mathias na ndị otu ye ya wụ the first victims ha ya ebuje dia, it is starting with Mathias. Ọkwa okpu ndị nze na ọza wife ha debere ahụ nọ nyawo identity eji ama ndị Igbo. Keduzi ka o yesi ikpuru okwu ahụ kpụkwasa n'isi, isi agbagha ghalaghala, ọ bụla ala isi ya naanị ya alụ ọdụka ebe buje fọdeki ndọkwasa mmadụ n'isi. Now ha wee kwụsị according to second in command there, because n'ime reality a ha na-ese etikwa ọjọbọ. Ha na-ese etikwa ọjọbọ, ha ya alụ ndị mmadụ. Ha na-ese etikwa ụzọ ha esi wee wolu nkata wee kpọrọ ego ụmụ okoko na ụmụ ofeke na-esofa. Second in command ya wee bịa na hospital ebe ọ nọ wee na-eme video wee gwa ndị mmadụ na ife na-eme Mathias do so serious that na ọ bụrụ na amaghọ ka anyị esi wee handle ya nọ ya awarantị efly ya abroad. Mgbe jụọ wee sị ọgụnụ na-arịa ya ife, kedu ife na-arịazi ya ife to the extent that na ife ahụ ya enidi na ọ bụrụ na amaghọ ka esi wee mee na ya fly ya abroad. Onye agbakwo na Chukwu mgba, onye bulushi ya ụzọ ọgbawuo onwe ya n'ọsọ, naanị ofeke na-ekwu na Chukwu adịrọ. Nemesis has caught up with him. O wee yuzo ndị ụmụ ojii as a tool. Mana question na ajụ onwe m owu, so na this young man adịrọ ndụ, so na this young man, look at onwelu ife kpatara okwuru na ndị Igbo ji expire. Okwuru na ndị Igbo kọwalụ health condition ya. He has said it, sugar level ya, the kind of diabetes on area, and the on eme and never kọwalụ the level of ahụnarịa ya. Even okwuru na we say you could see the passion melu okwuru na ndị Igbo ji wee do after those who are lacking, those who are sick, those who are in critical conditions. He used himself. Only use if on a pass it through. Only he use the trauma on a pass it through. When he reach out to others. So na Mathias adorondo. Yet he couldn't feel what other people are feeling. He mocks them. I hope na that God of his ancestors, I hope na ndechi na ndezumezu ya biazo ya nefa na eme. I thought na ebe ọwụ na nyanwa onye omena na buzu okwu asị na ọnwụ nwere ike iri ahụ nọ na hospital to the point na enwere ike fly ya abroad, malụkwa na enwe chances na onye ahụ nwere ike ijebe ije ya nata.
as onye omenala bụ ụzọ okwu asị na ọnwụ, and na mụnwa a Christian na the same faith nwekwara ike before m. Kedu ife na-abaziri mba enyere mkpọtụ azọpụsịrị na ebe niile? I thought your own case would be different. I thought you are encouraging people to go and take their medical check-up, to go and check their blood pressure, to go and check their BP, to go and check their sugar, to go and do their complete check-up. Ebe ọwụ na-enwe ife a na encourage ndị mmadụ na-eme ya, kedu ife na-arịa gị? So all the vast knowledge in Welu, all the vast knowledge in Welu in the medical field, you still could not manage to keep yourself healthy. I am asking you, all the vast knowledge you teach us of how to go and do medical checkup, ETCI, of how to do this, how to do that, how to take care of our health, yet your health failed. Can you explain that logic to me? I want to know. Only for the hand of God. I see Mathias carrying Bible again. I see Mathias bringing back that Bible. I see Mathias as Paul in the scripture. Since you know that what before Mr. Igbo can also befall you, why were you mocking Mr. Igbo, saying that the Bible God failed here? What has failed you now? What has failed you? Or shinde zume zube nayo, or nde nanayo ha, or your ancestors, or nde chimiri, konde miri, konde nu konda na failuru, kirunde failuru. What is the difference now between you and Amation Monago, between you and Mr. Igbo? The only difference is that they are no more and you are still living. That is the difference. What is the difference with all those people in the hospital you are mocking? All those Christians you are mocking? What is the difference between you and them? Clearly, nothing has shown no if the difference between you and them. So, what is it you are teaching them? You want to go? Yeah? Ana majuga juju. Koso ke chole egba. Oso ke chole egba. Choki iwu through medical ifa. Kando to wu tara ga akwụkwọ ka iwe gbafere. Ọwụrụ ọsọ ka ị chọrọ ịgba, there is no way. You got to go. Ọwụrụ ọsọ ka ị na-agba. You cannot hide anywhere. You got to go. You cannot hide anywhere. Okay. You can come back. You heard what I said? She got her back. Yeah? So, what is the difference? I thought your own is going to be different. Onya wuru ka agbara. Unu nọrọ na agafusi okwu na-enye mkpọtụ everywhere. Yeah? Na-enye mkpọtụ everywhere. Unu na-achọ ka ụka n'aka unu wee wole alụ wee fide isi. Yeah? Ka unu wee wole alụ wee gburi, ka unu wee gbusisi ya mmadụ n'obodo a. Ka unu wee na mmadụ n'iyi n'obodo a. Ịghọtago? Ka unu wee na mmadụ n'iyi n'obodo a. Eh? Ana m ajụ na ajụjụ. Your daddy G.O. You mocked the Pope. I am not a Catholic. I'm not a Catholic. But the position of the Pope, the highly sacred. Pope no doka kerifa na akpọ nke ndị Catholic. Kerifa na akpọ nke ndị the primate. Archbishop of the Canterbury. Or if not okay. That is the highest rank in the highest authority in the Catholic Church. You mocked him with your people. You laughed at him. You laughed at a man who is above 80 years. You did not respect gray hairs. You did not respect old age. Yet, you and your people are preaching about respecting those that has died. You are preaching and encouraging
your brothers and your people to respect them, but disrespect those who are living. How are you even sure? 80 years. Pope bidole at the age of 80 something years. Look at you. Atorongato. You are 35 years. Atorongato. Ejiro 1 year to. Ejiro 2 years to. Eji more than 2 years to. More than 3 years to. Your health a fail go. But you are here laughing and mocking a man that is heading to 90 years. Sometimes I'm maybe when we brain. You go to 60 years before you talk about 80 or 90. Okay? Natural 90 years. My mom, Buje na one hospital, see from that hospital, Buje na why injured they shift dafa afa hospital out side in Gobros. Why injured they shift dafa? Onye no na Nnewi na eba, my hospital a EAC who can Gobros weba. Can I have this hospital? The man on a teaching. Yeah? Can I have this hospital? I put my mom there. Ni can go bros. Side this ni can go bros to after some mass. No, not after some mass. So I put at that hospital. From that hospital, or the second one, from that hospital to the Sang Hospital Akudo, from the Sang Hospital Akudo to Nnewi University Teaching Hospital, teaching about even as a believer, because my mom okalaka isi ya ebuwari si eburu Bible to win anya shie. Yes, I'm not even talking about our days in Udeshwu and nke Udeshwu Hospital. Yet. But you want to use hospital to replace the place of God in your life. You are trying to tell us that God does not have. In fact, you are even equating yourself with Jesus Christ. You are calling yourself the Jesus Christ of our time. Maybe perhaps this is a time for you to buy and come back again. Because you are Jesus Christ. You are telling us that there is no God, that man is God to man. You want to go? I said it that you will learn the hard way. You will learn the hard way. You want to go? Onye buruchi uzo obawu onwe n'ọsọ. Onye buruchi uzo. So also nolo how many days na cell? Ọrịa 1000. Even Allah so si na cell we bata. Akwụkwụ so we si na cell we bata. So also makanela have 5 days na cell na Abuja ka akwụkwụ na adọrọ. In fact, according to Ifineku, ikwu na akwụkwụ dọrọ that pass ya out. You only woke up in a hospital. Is ina binito talk ikwu obrukwa abuto and they ka dine na ewelota. Maka ifo na melugo na ịbata na Facebook bịa na agba mpedo ọnụ if I do serious. Minus wayo do na enwe nke travel abroad maka nke ahụ wayo ka ọwụ. I hope no na hospital ga ka ịnọ. In fact, ebudo maka esi eme ife mma akpọ ebudo kịta onye amịna ụga mụ na ebudo ya plan mara ụbọchị anyị abịa na hospital ga-abịa pay visit. I hope no na that ultra modern hospital iji ama Zion Seraphic aka. I hope no na ya ultra modern hospital iji ama ihe enu aka. I hope no na your ultra modern hospital iji ama the Sang Hospital Akudo nke ndị Anglican. I hope no na that your ultra modern hospital iji ama Immaculate Heart nke ndị Catholic na Nnewi. I hope no na that
or modern hospital in Welu, Ijama the whole hospitals, churches in Welu, Aka. I hope never again. I hope that is where you are being taken care of. You people will learn the hard way. Come we marry for no fugure fa unujiweche no letia ganya. I have seen men who have power and wealth. I have seen men who are more like God to other people. I have seen them bow down to this same God. I never. Who am I? These are the people who, when you stand before them, you melt in seconds. You can barely look at them eyeball to eyeball. They are powerful here as far as what concerned. The only thing they fear is on. The only thing those men fear is on. Man, when you from what would you kill them on Wahana because they have what it takes to pass through anything. They have what it takes to pass through anything. Those are the caliber of the men I'm talking about. Yet when you see them, they believe in the kingship of Christ. They believe in their God, the Maker. Who are you? Even the factory you are making noise about. If only Bulgaria one block, Jedovanoka, a Benoke with jello factory. If only Bulgaria, a Beno no, you would go jello factory. Abazeru Ojai na factory in Kegu, Omohebi ya Ojai, Onoso Darine, Omohebi ya Ojai. Onyeke among Igbos that I will listen to you and have a change of mind. Gunukine Mekaricha special. I want to know. I have seen men. We have great men. Men wanine manafano. Men Nigeria manafano. Men Nigeria manafano. President, kings. Kings. Ibekene torizu go George ogokwa n'afa Jesus. Ogo George ogo n'afa Jesus. Nke ahụ ji ọnọsọ daalụ hinne. Igotago ogo George ogo ye n'afa Jesus. Ibekene torizu the custodian of culture and tradition of the Newe. The symbol of our tradition and Newe. Mana name will difference between Omenana and the Golalose. Golalose is a choice, but Omenana is a must. As far as Igbo, Golalose is a choice. The spiritual aspect of Ordinana is a choice. But the traditional aspect of it is a must. I have explained this. For example, Mbelazos Moka Jekwa Mwe Oyase na ndebe mmaye abịara omeluzu onye emeye obolo nya nwe nwanyị ahụ nwere ndị nwe. You must fulfill their tradition according to their burial rites. You cannot. As far as Omenana ndị Igbo to concern. That is why that there has never been a time ndị Igbo pull out of their root. There has never been a time ndị Igbo pull out of their root. We have always remained in our root. You want to go? There has never been a time ndị Igbo pull out of our root. So, I repeat again, put me anywhere. I repeat and I said, the spiritual aspect of Ordinana is a choice. But the traditional aspect of it, woman and woman, is a must. Because you cannot avoid it. You cannot avoid it. So, even Newe mana, all the tradition of Newe, no na observe well, but Abiana spiritual life, he knows that God is the ultimate, and he has never hidden it. Even Newe declared 3 days fasting.
for the soul of Ifeanyi Uba. He is the king and the number one citizen of Nnewi. You got to go. Onye ka ewu na ala Igbo? I'm asking you. Onye ka ewu na ala Igbo? I have told you, I have sat close to the men who are so powerful that na ife ahụ ngwa na ayo chukwu ayo ezube nna yo, that they can actually, in fact, ife na-akpa onye dị iche iche can happen people because na etu ihu anyị si wee dị iche iche ka mkpa anyị si wee dị iche iche. O nwere ife na-akpa ga adụ material material something. But I have seen presidents during the tenure of President Shiruba in Zambia. Ahueriawa President Shiruba, at some point in that time on area, he flew with the presidential jet from Zambia to synagogue to come and see TB Joshua. Ngwejo Mathias, a president that can afford to go to the best hospital in the world and pay for that bill without his money. A president that can afford to go to anywhere possible. A president that can afford to pay any amount whatsoever just to get healing. Now, at the end of the day, he knew that his fate is in the hands of God. Lo and behold, when he visited Nigeria, TB Joshua gave him a simple task, which is going to or so, something in that line. When you go back, give back what you have taken from somebody. Or we see for Nyama isi Zambia biawa Nigeria ogo say no gage beni no naga wherefore ni ife na-eme to beyond medical. He has to go spiritual. This is a man whose fate of the entire nation of Zambia say to Anorianaka. Omaka like this, Zambia shake. I am asking you, George where? Is he the former president or the current president of Liberia? Came to synagogue before he became a president. He visited back after he has become a president. Who are you? I am asking you. Dr. Cosmas Madoka, a business mogul and the industrial giant, can carry this Bible and go to the road, carry her speaker to preach the word of God, even knowing fully well that I bet no one about Abefa because no an investor one in the China ego buabu potablo benego. But Cosmas Madoka, in all those wealth, affluence, and power, share this video, click on like and love. You gotta go. Na report to this program on our network, so we can flow. Click on like and love. Click on like and love. Let us flow. You want to go? So these are men of values. If those men can bow down to the Alpha and Omega, those are the men you may be worshiping. Even because everyone will lie that a man is God to man. You want to go? I will not be surprised if I say that these are the men some of you worship. Of course, we have great respect for these people. Yes, we see these people as going to, yes, are you which are ndoga oga yawo okwu etu a obi skip wo oga yawo owiwe odo kife mebigo oga yawo onokata nya odo ka ya sunu onwe ko se do nna na asi oguru na eme.
Those are the ogas we respect.